O nwere vidio m mere ụbọchị a m kwuru maka ndị a na-abụ anụso nwunye ha ọgụ ifo ha eweta ego nri. M postue na Facebook, ofu nwoke atakụkwa m, ọ sị m ọ dị izi iweta ego nri, kedu ihe mere na nwaanyị aha ha eweta ego nri. Achọrọ m ije oge bụ agụ ije kpọpụta nwaanyị aha be nne na nna ya ka ịkaba ya agụ, so iruho n'oge ịnụ nwaanyị wee je kpọrọ nwaanyị dobe n'ụlọ. Ịchọ ka nwaanyị mebe something, ịchọ ka nwaanyị wetebe ego nri, ibidoro ya something, bidoro ya ahịa. Ibidokwara ya ahịa, ọ bụkwa na ibidokwara ya ahịa obido wepụtaba ego na ya ozugbo. Ozugoro ya 6 years, 6 months, 1 year before wepụtaba ego na ya. N'ihi anọkọta nụta nwa mmadụ dobe n'ụlọ na-akwụ ya agụ. Because o nwere ihe unu bụ ụmụ nwoke, ihe unu mụtara bụ ịhapụ nwaanyị ka ọ na-akpa nri, ị na-akwụgharị were nke gị na-eje alarị ụmụ nwaanyị n'ukwu nwaanyị ka ego gị na-aga. Ịkpọpụtazi edo hapụ ya ka ị na-akwụ ya agụ. N'anya ka ngwa, ọ bụ na inyehe nwaanyị ego nri, nwaanyị wee je gbaa n'ezi wee nye gị nri, ịma na ihe ọ bụ ị ya amazinụ isi ebe ahụ nabacha ịkpara nri nye nwunye gị, chebe ka o wepụtaba ego nri ka ọ na-akpa gị ka ị na-eri ọfọ ntụ aka m ogheri mmadụ. Ịkpana nri nye ka ọ na-akpa na-enye gị, ụbọchị o wetanwuhuru je narụ n'ezi wee sie nri nye gị, isi ebe ahụ nabacha.